Obi ajụrụ. Onye nọrọ nga ga na-agụ ya ọkwa ya bụ ochi ihe onye ma n'ihe onye jiri mmadụ ibe ya tụjọ njoloko ihe dị nwoke mma dị nwaanyị mma ihe na-agụ nwaanyị dị ime na-agụ onye tụra ya tụra ndị ọkọ atụ ebubo ikpewe ajị ụmụ nwaanyị na-akụzi ikwu ha gorimakpa Otu a ka ọ dị. Ogwu. Onye ma ihe dị mma dị mma. Aka ọgwụ onye mebeta ụwa ọchọba eluigwe nakwa ebe ọzọ eluigwe na ọcha. Ọkwanye onye metara nwa ga-ebu ya aga ebe ọ ga-aga. Ihe dị mma dịkwara gị mma. Onye bụ na ịja achọ ibe ya onye egbu na nwanne ya. Onye meghe nwanne ya ya yọọ mgbagharụ anaghị ahapụga biko dịka ọbụla na nchecha. Otu a ka ọ dị ogwu. Akwara adịke nọ na ha ị na-ele mmanwụ ka mmanwụ na-ele akwa adịke. Erika nwa mma onye ụmụ okoro ndị akadu ugbo n'igbo. Ama m ama na onye achọghị na-akpa nkịta maka onye bịara abịa ahụ achagbo dị ase nkịta agbọ ọgbalaka achagbo anọmakwe na kredit jejie ruru mbalafefe ebe chee mgbọlọgọ nwata lọgwụ ụbọchị ikele ya. Otu a ka ọ dị. Ama m ama na onye ọbụla amacha onye bụ osita dịka obere nwa na-ejere onwe ya mana ama na onye na-akọrọ onwe enweghị na-eme ya ndị ihe na-eme ewu ndị chọrọ ihe onye hiere na nkụ ga-anyịwa ya onye na-enye ya chaa chaa anụkwa m ọzọ ma ọ bụrụ iji Ugonna gị n'aka ihe onye ya ọjị ihe kọrọ enweghị onye na-anụ ya anụ onye nwere ugo onye na chi ya tụrụtiri mmadụ apụrụ imeri anụ onye ahụ ọcha ma ala be ya ndị a jiri akụwazie nnukwu mmọnwụ ọ bụ ihe taa nwata nwa nna ya ụra mara na ọ bụ ụta adịkwa anya ọfụma nwụrụ ya dụbara ime onye agụghị Ugonna ya na ụmụnna ya dị na mgba maka na ọ na-eme onye na-eme ka eji mmanụ ya okwu tiri asọrọ kwantị dịka ejiri sọwa dị okwu ụmụ okoro ịmana ndị Igbo anaghị eme ka ndị Awụsa maka ọgba na-aṅụ nwaanyị na-aṅụ ara nwaanyị anya ma ị na-ịma na ikwu ya edebe mmiri ndị obodo nwaanyị ọba ịmụ na ọbaba ike ndị obi iko nda ndị agụghị Ugonna mmanwụ akọtakpọ kpọpụla enyi ose adịga anyị ekene ego ma ọma arịwana anyị ga-afụ ndị ọzọ maka ihe na-eme nwa anyị na-enye onwe obi Ogwu.
Afro mom. Gini àwọn àtọ̀ náà tọ́ tẹ́kẹ́ ni. Bẹ́ẹ̀ ni àwọn kí wọ́n tàtọ̀ yà wọ́n kókó tẹ̀lé sọ̀rọ̀ náà. Àwọn ọmọ yẹn ọ̀pọ̀ náà rà náà. Àkútà kẹ̀ kókó náà wọ́n dẹ́sẹ̀ náà náà. Ọ̀yà náà ní ìmẹ̀ pọ̀tà. Bia ugo puta o. Gaga wẹ̀tẹ̀ ẹgbẹ́ ní ẹ̀mọ́ wọn mọ́. Gaga wẹ̀tẹ̀ ẹgbẹ́. Ọ̀gá ìgbè ndíje kíkan náà kókó. Ihe dịka ma na-ekwobi aka nwaanyị nọta bịa gbasapụta ma nna ajụjụ egwu ọ na-atụzikwa ụmụ nwaanyị n'iro ekelekere onye ahụ na chike jere abụ ya ncha ya hụrụ n'ọkụ na chikwu ome nwa ebu n'afọ na-achọ ikwu okwu mmanwụ riko ruru mgbe na-efe nwatakịrị abịja bụrụ ala ya cheta ọbụ ka ọ bụrụ mkpụrụ akwụkwọ izebe sidawe Kita jangan kau nak tu anak dulu. Awam, mana nak biasa gandeng ciendem pun anda kerana biasa lik. Ndeng kau mana kau rasa apa nak jangan kau nak kau. Onye beri aja batam bono nak kau ni mesti nunu buat yang. Aga mmemme saa akọpụkpụ na otu ochi mgbe emechara ya ụnụ bịa sọ na ngabata na anyị emechi ndị nkara bịa nọrụ n'ala echa ụnụ ga-anọrụ ala ụnụ nọrọ ụnụ ọkwa forever onye aka nkata ahụ adịrị ezinụlọ n'azụ onye aka ahụ ihe na-eme ezinụlọ nso na-ama maka ya maka na nwa nwata soro mmụọ bịa nọrụ ala ọ mmụọ ga-agasị nwata ya nọrụ ala were ihe ọ na-achọ maka ihe ụnụ mmụọ nke ụnụ nọ ihe ụnụ hụrụ anyị rigoro elu ọja ya ga-ahụ ya anyị wee tụ ụnụ bịa bịa nọ n'ụbọchị taa onye ọ na-aji ihe ọjọọ bịa nga na ka o wee leta obi a ka ọ mara ma ihe mere obi ka ọ bụrụ ihe ụmụaji o ji egwu egwu mgbochi onye akpọrọkụ nga ka ọ ga-anwụ be dibia ga were ihe oge eji alụ ọ ga alụ ile ya gara aga ọ ga-agara ya garịkwana aga na alụ ala ọ lọpụtara onwe nga ya na-ele obi anya ya nwụnyepụ anya ya oche ahụ chikwa ya ka ọ ga-echi arụ nnukwu mmụọ nta mmụọ ọjọọ mmụọ ajọ mmadụ mmụọ niile ka n'ike na nke onye ọrụ na-akụ ike n'ike n'iche n'iche ike nke ji were gwutere asa che ndị dị ndụ ndị nwere ka nọ ngafụre n'ihu mgbe onye ji ajọ nwe na-asị ihe ọrụ na-abụ ihe ọma ga-abata nga na ama na agaghị egbochi ya Ọgwụ jiri ma tiwe okwute. Kongo, ayagara samanwu. Ọgwụ jiri ma tiwe okwute. Kongo, ayagara samanwu. Ọgwụ jiri ma tiwe okwute. Kongo, ayagara samanwu. Kongo, ayagara samanwu. Kongo, ayagara samanwu. Kongo. Hello, Bilaka. Maja kisha sasa hivi hapa kale. Ala etinyerugo. Rama. Nwanna ji gbanwere onwe ego. Aya fatakwa na obi ego ebigo ka mma. Ihe dị mma na ọtụtụ na-adịghị mma, nke ihe na-adịghị mma, nke abalị na-adịghị mma, iji bụrụ nwa Chukwu. Oge na chiri ori na mma gbogbo ala ya dike. Amaghị nwe nwụbo mụ na-ewu usoro bịa ikere ekpere gị ekele. Anụcha na-emerụ eke ndị ike anyị na-akpọ, obi ọ na-eme anyị na mmanwụ. Enembi n'orie nnukwu alụsị bịa hoo anyị n'ọba alọ ehụrụ m ọkụ ahụ na-eme ahụ mkpasa yi echi mmanwụ eriri naanị nwere azụ kwụ ụgwọ ihe onye mamalụ n'ihu obi igwe kacha mara eke ha egbenye nwere gwe mmanwụ onye ya na chi ya dị na mma na-eme ihe sọrọ ya
Allah ejike nwekekeke ha chiri ube ala na Lagos oche hapụ ịsatọ ihe o ji bụrụ ọka nke eze oyibo o ji bụrụ eze dị ọra mma emechasị ya na wee masị ya mmemme maka ihe ọ na-eme dị mma It's the best. Oche eriwekwa aja dịka onye mmụọ nọ n'ụlọ onye ndị nwụrụ anwụ n'aka Akụkọ buru ala ya chetawa ọkụkọ chara mkpụrụ akwụkwọ na mmakọna ji arụ n'ọkụ na-achọ ibu ome nwa ebu n'afọ na-achọ ikwu okwu akwa anyị nọ n'obodo kwuo ogbu onwe ihe ọgọdọ ndị ọgọdọ ugbo igbo adịghị anyị na mmanwụ ebe igbo mmabio ebe igbo mmabio onye ọ bụ na mmiri fọrọ n'ikpo ọ ga-ahụkwa nke ọ dịga afọrọ amụ ma cheji Ayo! aka igwe soro mana ego dị ezi ike bịa ghọle anyị na mmọnwụ uru ala niile na-eme mmọnwụ anyị ji ya n'aka ego oyibo echekarị mmadụ ka nchekarị mmanwụ onye ọ chọrọ ya kwere ihe ọ chọrọ ya echekanụ ego dịka dịka ya rọrọ n'ọnụ isi isi ya n'ọnụ e nwere onye ka ibe ya egwu arịwakwa So, Omeka na anya ezi best nwoke ha ga-adịrị gị mma n'oge ya igbo mmanwụ aka ndị na-egbu ekwe na ama mmanwụ ihe anyị na-eme ka anyị na-elelere ihe anyị na-elelere ka anyị na-eme ezi best nwoke teweta ama m na ịkpọ ha nkịta okpukpere kpuriche ya na ama onye lụrụ alụ dịka nga na-agbasịga na parịcha abụrụ abụ ogidi igbo anyị gara dis bes ka lere ya mmanwụ onye jebe onye eze ya soro rie ihe onye eze na-eri o adịghị dịka dịka oge ga na-akpọ oku na amụ mmọnwụ ire nọ n'ido mmọnwụ ire nọ n'ido mmọnwụ ire nọ n'ido egwu ime na-atụ onye tụrụ atụwa aka bụ dịka abụrụ dịka n'aka ịma na ọ na-aṅụ ara nwa agbọghọ ka ikwu ihe edebe mmiri otu a ka ọ dị ogwu ya mfọdụ ka nwata nọ iwu obochi ya dịka oruru mgbere ji afega fọrọ mmanwụ agbata obi egwu na onye ekwuru mmiri obi na onye na-eme mmanwụ jedunu Erila na-eje were azọ kwụkwọ ihe onye na-eme abalị ya ruo mmanwụ egwu dịrị akara mmanwụ ezira anọ n'ire ekwu okwu anọ mmadụ dịka nwana mbe ga-ekwu okwu maka ọgbara onye onye eme ka na-akpa ya na anụ onye anyị na-akpara gị maka na ịma mmanwụ anyị mmanwụ anyị mmanwụ anyị eme ugo onye ji ya egwu mmadụ ncha ogwu tiri asa ogwu ibe
ihe na-eme ịta na chibia manịgadịga nwekọma ejere mma ndị Amerịka na-achọghị uru obodo gbalagakwa achọghị bịa keneyi ọkama na-abara ihe oche dị ekpe aja dịka onye mmụọ nọ n'onye ndị nwụla nwa ihe bụ dike karịrị akarị echiche chiri onye ka ya ogo mmiri onye ka ya onye a na-akpọ ogbenye nke ọ na-eme aka mba na abara mba ọdị siri ga ngakwa ka nna kpo oku na amabịa kene okwu dịrị asara mmanwụ nọ n'iro okwu dịrị asara mgbe kọrọ ha n'okwu dịrị asara ha nọ n'ọgbọ Alenụ ahụrụ nke na-eso m n'elu na agwụ na-adị anyị arịwa na mmadụ anyị ekele na uwe anyị na-abịakwa orie mmiri o ihe anyị mere ihe na omenala ka anyị mere anyị ga-abịa anyị na-apụta ihe kwuru ka a na-eme omenala uru ala ga-arụ onye sọ ọga ha ndị na-achọghị n'ụtụtụ adịghị ga-agbaji ụkwụ n'aka maka onye na-enweghị ihe mere ihe anaghị eme ya gị na akpara nwaanyị dị na mma gị na nne m dị na mma ohe nne m na-echeghị ndị ochi na akpara na ọlachi na-echeghị nche a na-eche gị na ezinụlọ gị ose adịrị gbughi ya bụ uko onwe